We are live. Yes, so Yes. Good morning, California. Good evening, Ireland. Good afternoon, wherever you're watching us from. This is Ifoma Ifanyezuku on Talking Digital Business with Ifoma. But today I am going to be talking in my language, the Igbo language, because I have a guest that is going to be talking to us in Igbo. We're not going to be speaking English today. I'm sorry, but I'm sure you will enjoy the show altogether. yeah. Okay, ndị be anyị udo dịrị unu ụtụtụ ọma na ehihie ọma abalị ọma ebe ọbụla unu si wee na-ene anyị. Ana m ewetara unu ekene n'ụtụtụ a from California. Onye unu na-anụ onu ya bụ Ifeọma Ifeanyiezukwu. Ọ bụrụ na ị mahọbụ onye mbụ, mana ọ bụrụ na ịma onye mbụ, ọ bụrụ na ị na-eso anyị maka anyị na-enwe nzukọ kwa izu ụka on Saturdays bụ ndị Igbo, ụmụnne m ndị Igbo bi na ebe dị iche iche. Anyị na-ewetara unu ozi maka azụmahịa anyị kwa ụbọchị Satọde. So tata ana m ewetara unu, ana m akpọtara unu ofu n'ime anyị kwa na-apụtakwa na program ahụ anyị na-eme on Satọde. Anyị sị ka anyị bịa ka mkpata kene ya, ka anyị bịa ka ọ kọwara anyị ịma ụbọchị Satọde ihe niile anyị na-eme bụ general. Tata anyị chọrọ ịma onye ọ bụ, anyị chọrọ ịma ife gbasara ya na azụmahịa ọ na-eme. Ya mere m ji wee sị ka mkpọta ya ka ọ bịa tata bịa kọwara anyị onye ọ bụ, ife ọ na-eme, ife dubara ya na azụmahịa anka o si na-agara ya. Ọnya bụ ihe anyị ji wepụta isiokwu anyị nke taa. Ka m si wee kwuo afa m bụ Ifeọma Ifeanyiezukwu. Ana m anụ di ya bụ, enwere m ụmụ ọmalịcha ụmụaka ịtọ. Mụ na di m na ụmụ m bi na obodo oyibo na Amerịka. Abụ m a management professional. Amarụ m ka m esi wee sụọ ya n'okwu Igbo. Ana m alụkwa n'ọlụ with State of California. Mana azụkwa ahịa igwe a n'akụkụ ka m wee na-enye ndụ aka. Nwanne m nwanyị afịa bụ Doris, obi na Island, ya na di ya na ọmarịcha ụmụ ya. Ọ bụ ife anyị na-akpọ stay at home mom. Mana ife stay at home a abụrụ by choice. O si na-enweghị ọlụ wee banye stay at home. Tata o wee bụ a proud successful digital business owner. Ya ọ na-azụ afịa igwe a nọ n'ime anyị chọrọ ikwu maka ya tata. Mma sị nnekwu ya ebe a ezoro m ya ezo, akpọpụtara m ya. So mma sị ka mkpọpụta nwanne anyị nwaanyị a bụ Doris ka ọ kọwakara na anyị kedu ka o si wee banye afọ igwe anụnwa, ọ gịnị mere o ji wee banye ya, kekwa ka o si wee maa maka ya. Mana ọ bụrụ na ị na-ene anyị, biko mma achọ ka ije na the comment section ka ị gwa anyị onye ịbụ, gwakwana anyị ebe isi wee na-ene anyị ka anyị wee nwee ike nye gị ekene maka oge gị nke iji wee na-ene anyị kịta. Nwanne m nwaanyị Doris, ngwanụ gwa anyị kedu onye ịbụ, kedu ife dubaghị n'afịa, kedu ka isi wee banye ya, kekwa ka isi wee chọpụta maka afịa anụnwa. Daalụ hinne nwanne m nwaanyị Sister Ifeọma. Daalụ nọ ụmụnne m. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị, ka ọ dịrị unu na mma. Ka nwanne m nwaanyị kwuru, aha m wụ Doris Alụba Eke. Ọ mụ awụkwanụ onye nọ n'azụ ihu akwụkwọ Doris Mercy Grace. Awụ m nwunye, enwere m di, enwere m ụmụaka atọ machara mma. Ana m azụkwa na azụmahịa igwe a. Nwanne m nwaanyị jụrụ m ka ihe mere ka otu m si mata maka azụmahịa. Ihe mere m ji mata azụmahịa mgbe mbụ m na-arụbu ọrụ. So m bịa na-achọpụta m na-arụ ọrụ a, emechaa ego ewetara na ọrụ a, eterelere anya ụmụaka anya, ewere ego ahụ were kwụọ ha. Di m na-arụ ọrụ, ọ na-enwedo oge chacha adịba ha ọ na-arụkwanụ. Mgbe mụ na ya na-ahụ, m na-apụ apụ ka ya ma nabata ya na-abata, mụ ma na-apụ. O mgbe na ọ na-ahụdo ụmụaka anya, wiki niile agacha, ọ ga-ahụ ụmụ ya anya, maka bifo ọ ga-apụ, ọ ga-ama ụzọ pụọ. Mgbe ọ ga-abata, ụmụaka ehiela. Ihe ebegide mabịasị onye nwa wee kpọrọ m sị m na m nọrọgodo ọdụ na ihe anyị nọ na-eme dị
na wediri isi bikos ụmụaka kwana ha na-akọmplen onye bịa ya sị na nke a mere ya nke eme ya akpọrọ ha ga ebe ahụ onye arịa nke taa ibe ya anya ọzọ ihe a na-ebe ha na-enye anyị nsogbu anyị bịasị ka ihe nwere ike ime ya sị m na ihe a ga-eme ewu ọ ga-aka mma ka m nọrọgodu mgbe m zụrụ nke isisi m my last born mgbe m mụrụ ya mgbe m mụchara ya ekpocha na-eme na a na-aga maternity leave emecha ya sị m na ka m were ezi ohere a nọrọ na m nọrọ na-elekwa ụmụaka anya na ọ ga-aka mma dana na akpọrọ ha na-aga ebe ahụ ihe ọbụla m nwetakwere were ya kwụọ ha n'onweghị isi so mabịasị oke m nọrọzie n'ụlọ taa ka otu anyị ga-esi anyị nwere ndị nne nọ n'ụlọ anyị nwere yama nwere ụmụnne ya mụnwa nwekwara ndị nke m anyị na-etinyere aka ofu onye na-enweta ka otu ọ ga-esi zoro anyị emechi ihe niile o kwesịrị ka eme ihe then abịanyekwa ndị nọ n'ụlọ onwedị ihe ndị nọ n'ụlọ anyị bịakwa chiwa oke ọhụrụ na mgbe anyị ga-aga ezumike nka ka otu anyị ga-esi nweta ihe anyị ga-eji ile onwe anyị nka ma ndị nwanya n'ofu akpa onwe otu ofu akpa ga-esi zoro anyị ofu ụbọchị m aga na nke oke enyi m nwaanyị abịa sị m na biko na m ga-etinyere ya ka lere ya ụmụ ya anya maka ya ọ na-aga akwụkwọ na-arụkwa ọrụ di ya na-arụkwa ọrụ so ụbọchị ọ bịara ya sị m na m nwee ike na m tinyere ya aka ka m na-elekọrọ ya ụmụ ya ọ bịara n'ụlọ anyị na ya ekwucha anyị ekweta na ọ ga-adote ahụ na-amaghị na ihe ọzọ na-eche anyị n'ihu mgbe ahụ nwere otu ahụ si na-eme mma aga n'ụlọ ọgwụ mgbe emechara chọpụta na ahụ adị m masị ya na mabịa kọwakpọ ya kọwatachara ya si ya lelee ihe mere na aga ma emelikwa ihe a ya ma bịale ya sị na m enyela onwe m nsogbu n'otu ọ dị na o kwere na ọmụma bịara ga-elekọtara ya ụmụ ya bụtụ otu o si dị na anọ ya ma ga-elezi m lee ndị nke m na nsogbu adị so ụbọchị anyị na mụ na ya kwụziri ka anyị na-akpọ ụmụaka gaa ebe ha gaa paakị ebe ha ga-aga gwa egwuregwu ụmụ nke m na nke ya anyị plan na anyị ga-aga na magazie na nke ha ka anyị gaa ma bịazie hụ ya sị ka ọ gbanye mmiri mgbe ọ banyezi mmiri masị ya ka ihe we ha ya sị m na o nwere azụmahịa ọ na-azụ ka ọ kọwatara m masị ya ka ihe mere na ọgwa beme ha kemgbe nakwa o teela m bidoro na-achọ ihe m nwere ike ị na-eme otu a ka m si chọpụta azụmahịa ma bịa cheki ya ọhụrụ na ọ dabara adaba nọ ihe fitirinụ ihe m nọ na-achọ maka na ọwụ sọsọ na ị na-azụ ahịa nzụ ahịa m ga-enwere ike lekwa ụmụ m anya nwetakwa ihe nweta n'elu ya werekwa ike desakwa n'akụkụ nke a ga-eji na-edesa n'akụkụ ga-egere ike mechaa ga-edu anyị na nka n'oge ruo otu a ka m si bido azụmahịa kemgbe m bidorokwa na azụmahịa ihe ebe a si na-atọcha m ụtọ ọwụ na ihe niile dị n'azụmahịa pakeji o buru bata hiri nne m batara ya o ihe ha na-akpọ video based training nke a wee gara nnọọ don't let the cat out of the bag ama m na ihe ibu hiri nne ama m na ọ na-anụghị ọkụ n'obi ka ikwupụcha ya mana chere kene ka m kwute obere okwu na nke ikwuru ekwu iwe tinyezie ndị ọzọ fayawazie ya isi na ofu n'ime ihe mere iji wee bata bụ na ị chọrọ di gị lere anya sị na ọ baghị uru na ị na-arụ ọrụ a na ị na-arụ ya ego a na-eweta ewere ya na-akwụ onye ọzọ ya na-eledo ụmụ anya mgbe ahụ edekwa n'ishi ya ụmụnne m ndị na-ege ntị ọwụ na unu na-ege ntị ugbu a ma ọwụkwa na unu ga-ele ya ma emechaa bikos ọ ka ga-adịkwa na peji m dịkwa na peji Doris ị nwere ike gaa ebe ahụ gaa lee ya ọwụ na enweghị efe ugbu a unu nụrụ ihe nwanne m nwaanyị a kwuru mụnwa ga-asịkwa na ihe ahụ o kwuru metụtakwara m maka ihe njikwa wee banye azụmahịa wụ ka m wee nwee ike ledo ụmụ m ana m arụ ọrụ n'eziokwu mana mgbe ahụ ana m arụ very long hours 16 hours ana m arụ Christmas ana m arụ Easter ana m arụ weekend on Christmas day anọ m n'ọrụ ụmụ m agbahụ Christmas on Easter days anọ m n'ọrụ ụmụ m anaghị agba Easter
ya bụ ihe wee na-ewute m. And chifo in the morning 2 a.m., 3 a.m., 4 a.m. ka m ji ebido ọrụ. 2 a.m. ebilie na m n'ụra mgbe ọbụla m ji rahụ. 2 a.m. ebilie na m kwadobe. By 3 a.m. ahapụ na m because ọ ga-etake m about an hour iji ruo ebe m na-aga. Then enwere m ike aga m alọta mgbe m na-alọta ha alabana. Ha ma na-complain mkpọta nani, ha ma na-complain kwa na ha na-ahụ m anya na mụ na ha anaghị egwuzi egwu ka anyị si egwu before nke nwa onwe ụbọchị nsị ya ruo mgbe ọ dị onwe ụbọchị nsị okay anọ m off, ha asị m mba na m gawa ọrụ na mpụta nani na ha chọrọ ịnọgide nani. Mbịa ahụ na ha shift wena base because na mụ na ha anaghị anọzi. Ha shift wena base love ha to the nanny onye ha na-ahụ anya. And ọwụ sọsịa ọnwagwụ nke ihe a kwụrụ m ụzọ na-abụ nye nanny half. Mbịa na-asị ihe a m na-eme ọha penny wise pound foolish. Exactly. Ụmụ m anaghị ahụ m anya, ha complain gide n'ike gwụ ha esowezi nanny. M nọ n'elu ya ọnwagwụ nke ihe akwụrụ m ụzọ abụọ nye nanny half mana ejiri half until ọnwa ọzọ. Kedu uru ọ bara? Na ọ ga-aka achọkwana m ị ga-anọrọ n'ụlọ nwee ihe m na-eme. So m sị na ọ ga-akara m mma ịchọ ihe m ga-eme ga-enye m ohere ịkwụsị ụdị ọrụ a m na-arụ bịa nọrọ zụọ ụmụ m otu m chọrọ. Maka onye ọzọ na-azụrụ gị ụmụ ọwụ the same values ị nwere ka onye ahụ na-enye ụmụ gị. Onye ahụ na-enye ụmụ gị values nke nyanwa nwere, not your own values. Ya bụ ọ bụrụ na ị na-ene anya ndị nne tụmadụ ndị nne ọ bụrụ na ị na-ene anya ọ bụrụ na ọnọdụ dị ka nke mụ na nwanne m nwaanyị a na-ekwu okwu kịta na ama m na ndị nne juru eju na-aga through this. Ihe anyị na-agwa gị bụ o nwere ebe ị ga-aga dịka ebe anyị nọ na situation gị abụghị the end of it. Enwere ụzọ ọzọ esi enye aka wee solve situation ahụ. Ya ka m nachiakwa ebe nwanne m nwaanyị nọ, biko kọwakere na anyị kedu ka biznes anyị na-eme, kedu ka o si adị ya ka isi ejikọ ya na family gị. Ama m na egwukwa stay at home mom. Stay at home mom emin ha na ohere juru eju na onye ọbụla bụ nne bụ nwunye mana ọrụ a na-arụ n'ụlọ karịrị nke a na-arụ n'ọfịs. I'm telling you, all full-time job. Ọrụ a na-arụ n'ụlọ. In fact, sometimes ọ ga-adịghị ka ọ gị nọrọ n'ọfịs hapụ ịdị na-arụ ihe ahụ n'ụlọ because ọfịs kara nye gị ohere. Ya bụ ka isi ejikọta ọrụ gị ahịa ị na-azụ with ilekọta ụmụaka na ezinụlọ gị. Daalụ rinne. Ihe a wee ezigbo ajụjụ ị jụrụ because ndị na-ekiri anyị ma ndị chọrọ ịbata nwere ike ha na-asị ọ na ha bido ahịa ka otu a ga-echi jikọọ ya. So unu gee ntị ka m kọwatara n'otu mụnwa si eme nke m. Ihe mụnwa na-eyuzu ihe ndị oyibo na-akpọ time management. Ihe m na-eyuzu a na-emere mbịa mabịa hazie onwe m otu m ga-esi mee ihe ọbụla mhazie ya. O nwere ike mewepụta ihe dịka rosta mede ya oge dị otu a ya na mgbe dị otu a lee ihe m ga-eme, oge ruo otu a na nke dị otu a. Ọ bụrụ na on the morning ma hazie ụmụaka m kwadocha ha akwụkwọ oge dị otu a ha pụọla ha pụọ mbata lee ihe m ga-eme oge dị otu a lee ihe m ga-eme oge dị otu a loo oge m ga-eji lee anya na biznes anyị na-emekwanụ na azụmahịa igwe a anyị na-azụ n'oge m ga-eji lee anya and m ga-eme kishọ na m lekwasịrị anya na otu a m si kwadochi ihe ndị ahụ n'oge ahụ niile maka aga m ya ọhụrụ na m etinye ya otu a m nwere ike mee m isi ofu otu ahụ ọ ga-eme affect ndị ọzọ. But ọ bụrụ na m soro ya otu ahụ m si kwado ya at the end of the year at the end of the day ya ọhụrụ na m enwetago m ihe m na-achọ. Ihe ọzọ m na-eyuzukwa na-etinyekwara m aka ebe o buru ibu wụ iwepụta ohere maka
maka ihe nchenji ihe mgbanwe because ihe nwere ike dapụta ị ga-enye na ohere maka ihe ndaba maka ọ daba ị ga-egwe ọnwụ na nye ohere maka ihe ndaba ahụ ọ daba ọ ga-emetụta ndị ọzọ you may affect other ones but ọ bụrụ na inye ohere maka ihe ndaba ahụ otu m na-esi enye ohere maka ihe ndaba ahụ wụ for example ọ bụrụ na m tinyere ha n'oge dị otu a for example na nkeji 20 ka m ga-eji mee ihe dị otu a ọ bụrụ na nkeji 20 ahụ wee oge ya m ga-enye ya extra time case ọ bụrụ na ihe dabata na nke budonọ before nke ahụ ọ ga-eme nke ahụ affect before m ka nwekwa ohere m ga-eji meet up na that one. Ihe ọzọkwa na-etinyere m aka ebe buru ibu maka ịmụta ihe site na nke m na-emetaghị for example ọ na o nwere ihe m mere today ọ na emeteghị otu o kwesịrị ka m were mee mmecha mabịa cheba ka ihe mere m ji emetaghị ha otu m ji chee ya mabịa chee ihe mere aga m aga nọrọzie na-asị emetenụ m ka ọ gawazie n'otu ahụ echi m ga-emekwa mistake ahụ again. Ụtọ bụrụ na m nwere ike gagachi echiche ihe mere na ha jide m amụta ihe from ebe ahụ ka o nwere ike tinyere m aka echi aga m emekwa mistake ahụ again ma mụta ihe from ebe ahụ memekwa na adjust ihe ndị oyibo na-asị mmadụ ime adjust eme adjust from ka ahụ. So ihe a bụ ihe mere nụ otu a ka m na-esi amaneji ya ọ nọkwa na-etinyere m aka o tinyere m aka buru ibu o mekwa m ya biznes m na-aga ụlọ m na-agakwa because anyị nwa awụ na ụmụ nwaanyị ọ bụghị sọ ụmụaka ka ị na-eleta ụmụ gị na-eleta di gị oge ruo mgbe ọ ga-asị gị ngwa nọchala gị gawa so ị ga-enyecha ohere maka ihe ndị ahụ. Di gị with your first baby your oldest baby before ụmụazị abịara. Nwanne m nwaanyị daalụ sọ Chukwu gọzie gị ngwanụ ọ na-anụ na ihe o kwuru da ọ na-adị mma ịhazi ihe ahazi ọ bụghị sọsọ na azụmahịa ọ bụrụ na ịhazi họ ndụ ya ahazi ndụ ya aghasasị ebe niile ịghọtana. So ihe ọbụla ị na-eme ọ na-adị mma ka ị na-ahazi ahazi ịbịa n'ụtụtụ ọ bụrụ na ihe ị chọrọ ime taa gị were akwụkwọ detucha lekwa ihe m ga-eme lekwa ihe m ga-eme lekwa ihe m ga-eme mgbe dị otu a ele ebe m ga-anọ lee nke m ga na-eme ime ya otu ahụ na-eso ya n'usoro gị hụ na ndụ gị ga-adị izi ihe niile a na-agara gị were mana ọ bụrụ na ị naghị ahazi ya ahazi ịmajie in the morning gị tinye aka ebe a gị tinye aka ebe ni gị tinye aka ebe ni onwe ha nke ị ga-emecha. There are only 24 hours in a day. Gị hụ na 24 hours ahụ agaghị ezuru ya dịka ọ sị nyekwuo gị more hours maybe 72 hours mee enyegodi gị 72 hours in one day maka na ị naghị ahazi ihe gị ahazi ọ ga-agwụkwa the same thing. Ofu ọrịa ahụ bụkwa ihe ị ga na-arịakwa. So ọwụ na ewepụ n'ime ụmụ nwaanyị file na ha enweghị ike ịkọmbine ọrụ ha na ezinụlọ ha na azụmahịa. Ihe anyị na-akụziri gị na uwe ihe nwanne m nwaanyị na-ekwu bụ ọ bụrụ na ịhazie ya ahazi ị ga-ahụ na ị ga-enwe ike ime ya mee allocate time to ihe ọbụla ị na-eme. Ọ bụrụ na ị na-arụ full time job 8 hours in a day, right? 8 minus 24 wole ama math mana ndị na-eme math menu the math you still have not less than 16 hours, right? Or 12 hours. 12 hours. Okay. No, 14 hours. 14. You still have up to 14 hours at your disposal. 14 hours ahụ gị hazie ihe ị ga-eme ọwụ 5 hours ka ị chọrọ take out of it. Ama m na the rest we iji rahụ ụra. Yes, give 6 hours ahụ 5 hours hazie ihe ị chọrọ ime na-eso ya n'usoro ime ya otu ahụ ị ga-enwe ike jikọta ihe niile especially anyị ụmụ nwaanyị anyị dị multitasking ị nwere ike ịdị na-eme nke a Chineke nyere anyị akara aka ahụ inwe ike ịdị na-eme ihe abụọ ihe atọ at the same time. So ejide na onwe gị ebe ị nọ si na maka na ị nweghị time. Use your time wisely and it will be okay. All right, nwanne m nwaanyị ka anyị na-agakwa n'ihu. Azụmahịa
kedu otu nwere ike isi onye na-ele gị na-asị kedu ka m esi wee bata ya azụmahịa? Kedu ihe ị mere iji wee banye azụmahịa ahụ? Kedu otu onye na-ele gị nwere ike isi bata? Okay, nke a bụkwa ezigbo ya. Imeela, daalụkwa ọzọ. Ihe m ga-emele otu ihe m nwa mere, like mgbe enyi m nwaanyị ahụ gwachara m ihe ndị a, masị ya, hey, na ebe a ka m ruru ebe m na-aga kemgbe m dị na-achọ ebe m na-aga, na mgbe a ka ọ dabara adaba. Masị ya, biko, ka ihe m ga-eme. Ya sị m na o nwere link ọ ga-esendere m, ihe ndị oyibo na-akpọ webụsaịtị, na ọ ga-enye m ya na m rejista aha m ebe ahụ, na m rejista send ha, na ọ ga-esendere m email videos m ga-awọchị. Yo sendara m ya biletị m bụ egbu dị m oge m ka nọ n'ụzọ step na moto ka m nọ rejista the thing, rutezie n'ụlọ mechi ihe m na-eme, bịa wọchịwazie the video. So ọnwụ na ị nọ na-ekiri anyị na gị, ọnwụ na ị chọrọ ka ibido azụmahịa a, gị na-ajụ ka ihe ị ga-eme. Ebe ọnwụ ị na-ekiri anyị, ọnwụ nọ na nke Sister Ifeoma, webụsaịtị ya dị ebe ahụ, gị mere ya ozi, ma ọ gị klike na that webụsaịtị, gị rejista aha gị na correct email address. Ihe ọwụla ị na-ejiri mara maka azụmahịa a ga-esendere gị ya na email gị. O nwere 90 videos, minutes video ị ga-awọchị. Ịwọchịcha ya, ọ bụrụ na ihe hụrụ dị gị mma, ọ tụrụ gị anya na ihe ị chọrọ ime, gị kwa 149. This 149 go for life. Ịkwụọ ya ebe ahụ ka ị ga-amatachi ihe niile kwesịrị ịmata. Ihe ọbụla wụkwa na video, because ka m kwuburu before, video based training ka ọwụ, ma ihe ọbụla ị na-ele, ihe ọbụla wụ na video ka ọwụ. Anọ na wọkwụkwa na automation ka ndị oyibo na-akpọ ya. So ọ bụrụ na ịwọchịcha the other videos gwara gị ihe niile kwesịrị ịma na azụmahịa, gị sị, na ebe a ka m ruru, na ihe a ka m chọrọ ime. O nwere ihe a na-akpọ mentor, maka mgbe ị kwụrụ 140 na a ga-enye gị mentor na coach gị ga-esendere gị email sị gị na ọya wụ coach gị. Ọ ga-agwakwa gị sị gị, lee na ọya wa na onye dị otu a ga-awụ your mentor. Ọ bụrụ na imechazie lecha ya, ọwụ na ihe ị hụrụ dị gị mma, gị bụkwizie coaching call. Ọkwa na ilecha ọwụ na ihe hụrụ adịghị gị mma, na ịchọzi gị, ma ị nwere 30 days a ga-refund gị your money back. Just kwuo gị si na achọzi n'ime ego gị ga-abachikwa. Ọwụ na ọ na kaadị gị ka isi kwụọ ya, ọ ga-alaghachikwa ebe. Ọkwa na imere ya through bank, ọ ga-alaghachikwara gị ebe ahụ. Daalụ Doris, unu anụnụ ya. Ọ bụrụ na ị na-ege anyị ntị, ọ bụrụ na ị na-eche ka ị ga-esi wee bata na azụmahịa, na webụsaịtị anyị na screen, were nke ọbụla masịrị gị, ọ nke mụ, ọ nke Doris, nke ọbụla masịrị gị, nọ were ya ka detuo ya n'akwụkwọ. Gị ga ebe ahụ, naanị ihe anyị na-ediriwa aha gị na email adreesị gị, idenye ya, anyị hụ ya, hapụziere anyị ihe ndị ọzọ. Just mee ihe anyị gwara gị, hapụrụ anyị ihe ndị ọzọ. Azụmahịa anyị na-ewetara unu, ụmụnne m, bụ ụzọ ndụ ọ gbanwee na ndụ dị iche iche. Na kọmuniti anyị anyị dị over 200,000 members, to over 200,000. Nke ahụ gosiri gị na azụmahịa abụghị ihe anyị ji egwu egwu. Ọ bụkwanụ ihe a na-asị na fraud. Ama m na imirikiti n'ime anyị eme na ihe a na-akpọ multi-level marketing and all that, and tufuo ego ya na-atụ anyị ụjọ. Mana anyị na-ekwu unu nkwa. Lekwa ihu anyị dị ebe a, aha anyị dị ya, ebe anyị bi dị ya, ihe niile dị ya. Anyị na-ekwu unu nkwa na nke a abụghị nke ahụ unu mere eme. And unu ejikwana na ụjọ nke unu mere eme si ka unu nọdụ ebe unu nọ na-adịghị unu mma. Chijie, ị gaghị arahụ ụra, gị na-eche kedu otu m ga-esi mee echi, achọrọ m ịga ebe dị otu a, enwekwana m ego m ji aga ya, ọ achọrọ m ịkpọ ụmụ mme nke a, enwe m ego m ji eme ya. Ekwena ka ọdịda ị dara n'oge gara aga gbochie gị ebe ị na-aga. Nkwa anyị na-ekwu unu bụ bata, lelee otu ọ dị. Ka Doris si wee kwu, naanị ihe na-edere ekwu iji bata 149, and 149 ahụ, ọ bụ na isi ilecha isi ihe awụghọ ihe m chọrọ ime, ị ga-enwetakwa ego gị complete, a na-ewepụ ya shishi. Otu ahụ isi kwụọ ya,
both anyị Ka anyị ga-esi ya. nyeghachi gị ya. Mana bata kene lele ka ị mara ma ọwụ ihe ị chọrọ ma ọwụ ihe onwe ihe ị na-akwụ iji bata nke izizi lelee vidio anyị na-egosi. Ọ ilelecha vidio ahụ ọ dịghị ka ị chọrọ ịmakwa inweta more information na ihe gbasara biznes a gị kwụzie 149. Mana denyegodo aha gị na email gị ka anyị zitere gị vidio ahụ ka ị lelee mara ma ị chọrọ imove forward. Enwere na ka ihe a na-akpọ ya poverty nọdụ ala ebe ahụ si na ebe a ka Chineke chọrọ ka ị nọrọ. Chineke achọghị ka onye ọbụla taa ahụhụ. O nyere anyị akara aka meghere anyị ụzọ. Ọ anyị nwa bụ ndị nọdụrụ n'aka anyị na onwe ha ihe anyị chọrọ ime. Bible akwa Bible si that God will bless your hands. Yeah. Right? Mana ọ bụrụ na o nweghị ihe iji aka ahụ na-eme, kedu otu Chineke ga-esi gọzie ya? Ịnọdụ ala n'elu ya, onwe ihe iji ya eme. Ọ gaghị agọzi ya. Ọ chọrọ ịhụ aka gị, hụ ihe ị na-eme, si n'aka gị ahụ gọzie ihe anyị na-eme. Exactly. Ya bụ ụmụnne m, unu anọzi naanị n'aka unu, bilienu, mepee na anya. Anyị na-akpọ ya shine your eye na Nigeria. Shine your eye well. Ụzọ ndị ọzọ hụrụ. Eji m ohere a na-ekele nwanne anyị ama ma nwoke ma nwaanyị Joy Chi Digital. Amaghị m ebe isi wee na-enene anyị, mana ọ na-enene anyị ofu n'ime anyị. Ọ na-asị unu na ya recommendru biznes a maka na ya hụ na ihe nọ n'ime ya. Daalụ Joy Chi, Chukwu gọzie gị na ịbịa nọnyere anyị. Tupu anyị na-apụ, time anyị na ha eru 30 minutes. Tupu anyị na-apụ, achọrọ m isi nwanne m nwaanyị ya nyekene ndị nọ n'ilo ndụmọdụ ga-enyere ha aka, ga-emepe ha anya iji wee hụ ihe anyị na-ekwu maka ya, ka ha bata kene bịa nyere onwe ha aka, nyere famili ha aka na biznes a bụ biznes ọ ga-abụ ịnọcha echi anyị niile ga-anwụ anwụ. So unu ewekwana iwe na ana m eweta ọnwụ n'ime ya. Ịnọcha echi ike gwụ gị sị ngwa nwa m nwoke a ọ nwa m nwaanyị a ana m atransfera gị biznes a shi ebe ahụ bido. Ya ghara ịdị na-achọ ọrụ enweghị ọdụ ebe ọ dị. Ụmụaka gụcha skuul ha na-afọ 3 n'ụlọ, afọ na afọ 6 na-achọ ọrụ. Mana ibido biznes a imeghere na ha ụzọ. Okay, Joy Chi si UK. O si United Kingdom wee na-enene anyị. Daalụ, Chukwu gọzie gị. It is an amazing business opportunity. Not from my mouth, not from Doris. Nke a bụkwa a different person. It's an amazing business opportunity. Ngwanụ tupu anyị na-emechi, Doris, nyeke na ụmụnne m ndụmọdụ. Ndụmọdụ m chọrọ inye unu ụmụnne m na ụmụnna m ndị na-ekiri anyị. Biznes ọwụ ụmụ nwaanyị, ọwụ ọsọsọ ụmụ nwaanyị ka ọ dịrị, ọ dịkwara m ụmụ nwoke. Ndụmọdụ m na-enye ọwụ ndị na-ekiri anyị, ya wụrụ na ị na-echegbu ihe ị ga-eme. M na-asị gị ka ị mee ngwa ngwa tinye aka na ihe anyị si gị ka ị tinye na webụsaịtị anyị, ma ọ gị meere anyị ozi na ebe ahụ ị nọ na-ekiri anyị, meere anyị ozi sị na uche gị dị ya. Hapụzie ya ebe ahụ, anyị ga-epikizi ya, gwazie gị ihe ị ga-eme. Egbukwala oge maka na ihe a na-ekwu ụwụ na onye ọbụla na-eteke ashọn na-enweta ihe. Ashọn teka money maker, ihe ha tụrụ ilu. So ihe m na-agwa gị, ihe ọka nwanne m nwaanyị ekwuburu bifo, azụmahịa awa azụmahịa ọwụ imechaa gị desara ụmụ gị desara nke ha, desara otu ihe ruo na nke 8 generation gị. Ịhụla ya, owu ihe ị ga-eme imegide gị ọgwụzi ebe ị nọ. Ọ ga-emegide ụmụ onye nke abata, o megide si na ọ ga-emezi ya, onye nwa ya ọzọ bịa, ya onye nwa ya ọzọ megide otu ahụ. Ịmaka ihe awụ and azụmahịa awụ ihe ọpụtago ọhụrụ. I celebrate the 50 years anniversary just recently. Celebrate ọwụghị ahịa ọhụrụ this last weekend. Ọwụghị ahịa pụtara ọhụrụ nke ga-asị na nwere ike emechaa ihe emechie. No, o teela ọ pụtara. So egbuzila oge ma ọsịsọ, maka si na ime ọsịsọ emeghara ọdachi. Ma ọsịsọ ka ị nwere ike nweta ihe ahụ na-achọ.
daalụnụ. Daalụ na ogbueni ya na nkenke ka m gwakwa unu na azụmahịa awụkwa ihe dị n'zuru ụwa niile. Otu unu hụrụ onye si United States, United Kingdom joinụrụ nkata anyị na-akpa. Mụnwa na onwe m bi na US, Doris bi na Ireland. Ebe ọ bụla ibi n'ụwa ị ga-azụ azụmahịa. Ọ dịghị restricted to any country or any area. So ya asịkwana na ebe a m bi enwere m ike ime ya, ị nwere ike ime ya as long as ị nwee internet, nwee phone or nwee kọmputa nke ọbụla. Ya bụ na anyị abịana na ngwụcha nkata anyị na-akpa. Daalụnụ ndị niile joinere anyị na-akpasa anyị nkata, bịa na-enenekwana ihe anyị na-ekwu. Chukwu gọzie unu. Joy Chi, anyị na-ekene gị. Chukwu gọzie gị ọfụma ọfụma. Isi United Kingdom wee na-enene anyị, obi dị anyị ụtọ nke ukwuu. Anyị ga-ewetakwara unu, aga m ewetakwara unu onye ọzọ n'ụbọchị ọzọ bịa gwakwa anyị ka o si wee banye ahịa nke o sikwana wee na-agarị ya, ka unu wee hụkwanụ na ọwụghị ofu onye na-azụ ahịa. Ka m si wee kwuo, anyị dị over 200,000 na convention anyị mee nke a nwanne m nwaanyị kwu anyị mee last weekend na Japan. Over 8,000 people were there. Celebrated 50 years anniversary of business ahịa. So ka unu mara na ihe awụghọ ihe eji na-egwu, ọwụghọ ihe ụmụaka. Shine on anya unu, shine on anya unu ka unu bata bịa. I'm telling you. Ngwanụ ka chi fono, anyị ga-afụ n'ụbọchị ọzọ. Ka chi foo Joy Chi, Chukwu gọzie gị nke ọma. Daalụ. Bye bye. Bye.